Hey, mama me. Ego neti kamalania na narapongete. Bigo I daji wobodo wemeli Mona pau canchila nomo Iso na dici melume, lemon dia nehu hijau wakwe, Mona mau kahulo nomo Lendi biela bile Lendi biela wala suwa Udoji waikedi Yezi wewe lume Bikolo te soni onuwe Sonde wanene weze Aro nata Alusibulu maru wali yaudoji kaniru Anakuoji aku Oji ne pulo wuye Osisi aga doji ne mahudoji kaniru Odebu Sunday no Oyama Sunday one me What man was it no? You know what it is so they can get He love no good in no so they can get One of my Sunday one moon is so they can get Keduma Cabito nobody One Sunday can see Oyama Sunday one me You deliver what my I don't know Oyama Sunday one me One day was a Sunday
Ugochi melezo kuniso ngege demu. Abia. Eji mo wa leputa. Oye de kaboke. Umune wezu aku. Ugochi melezo kuni binabegi. Dalo. Aro. Mona madi. Udoji waike diko. Yezi wewe lumu. Ebede. Yegwiji lundoki. Udoji kanir. Weko balatule divya. Wagu kema hani ya naki jedi. Ugochi melaza kapan. Ilu sieke nelu mo Sunday. Sunday wile bunebe. Wane mbo sisi wane mo na dali idoko. Wane Sunday wobe. Odogu idoko Odogu idoko Lalo na data no deko ono. Odogu oyeza no. Noge lugo muna mahoka hula no. Yogo neti kamalaya. Olobono. Yezi wambili huna elo emo. Wana sa imeladanu. Iso na bambo. Wachele magati noso elo emo. Yana lo wile bude uwe. Odogum oyeza no. Ojako. Enzo bigwa losia namo. Ele bigwa wamwe baba. Alosia nambara. Wabalije wuli wanda moniso webili. Viko kena huoba bago wanda inuwe. Ogwebi na baike. Yandinji jokoro wembeli. Odogu eloye onuwe. Alona. Oji mo wa abia. Abia. Oi. Odoga la coordinator. Ewono. Ona chukwane anambu. Odoga la wobene lo mbodi abo. Odogun aro nana. Wono makodo wana. Iso no gwebi go. Wende ne meto bodoma. Kebi maka joki chu. Udoga la coordinator.
senator Odoga la wo beneto Okola bia o di habo ni sur gedegem We go get the job I walk it for one of my big one namu Odogu Odumadu wa moke tu not all megu Obo soga ba wa papa jo oke tuku Araba Odogu Wa wa ni sita Monday Ana be wa leke Ana be wa leke ni so Colombia Ene se di bubum Ishia She was a wogugu Akile kada chogala Hello Wamutu so huwe Yemo guy ligo tego Abia you can see She was a one more bang. One no who's in no. You lose a canaluma who's it. Who's it one no bang. I don't know. Monday morning. One of the Kabake. One was on number mount. Ever Wodo Wagala no lad. One the Kabake. Abako, one the moon, no one either. One lady does here. She for Mona was home. Ramona was wako. One number is one the moon when here. Wodo Wagala no. Abako, cousin Nicholas, who down. Wow, Abako, you boy. Who don't go listen to head again. Cousin Nicholas, who down. One night in the room, Kirisuda. Hello, is at Sunday. Regale Molagos, Kirisuda. Umboto Kambalu. Anna Jamusi, Mezo con waka. Oba leje munde wanam. Wane chinde du. Mezo con waka. Wane chinde du. Idoko. Nadeshi. Wamat. Idalibo. Onegieta. Ono manna de wantem. I want not get what lily. You would not take a malani and not a rocket. Odogu Idoko, Yazima go Hutan. Aka Losa Banasuan Yanli. Walk over to let me be. Walk on Nabo.
Boko Malaya. Landlord on a data. I don't know. Hey. Chibuko one day. Wopaleja wule wana mo chibuko kaneru. Listen to Chalomba namo. Yandi na beto bodo mao. Keduma ka polo kulele. Polo ke kaso tano. Abia anaba hogwa. Kile. Abia. Also the clinic. Wobugo wako nute. Rezi word ever. One no balance. No son head and I was a one. And I was a one. Was on the Chalomba Namo. It never told the man. Yet the wood as a moody, alas, dingy. Anabi, one leg. This one head again. Soliva. Papa Chibuko, I want to go take it. You could not take a man, and oh, baby. No good listen, head again. Oh, no, yeah, Chalio Kechu. Kubogo Kechu. Mama Chalio Kechu. One Boloja, one of Chalio Kechu. Kubogo Kechu. One Boloja, one of Mobo Kechu. Keduma one over. That's what she do. I do one over. Yes, you want to pop one the moment you are. Who on your number? When I'm on the one.
Iko uche nwanne m iso na-ejege nje nwadị ibe egwu nọ odogwu n'iso na-ejege m election bụ echi odumodu Peter na wana abalị n'ọma chifu mmiri na-alụ ugwo onye ọdịma odumodu Peter na wana abalị n'ọma election ụdị na-echi ọgbọlọ Sunday bịa ana m etila na mbara egwu oge ndị isi egwu a mgbe eji kpọọ resọt edili na egwu mmeli ụdọ gala Peter na wana abalị n'ọma odogwu n'ọkasị akasị Abuja ko na naiwa nwanne Sunday Okeke egwu malaja kwue Okeke na abịa odogwu n'osoro nye m mana m ogbugo nwanne m nwanne ọba ala papa dị mmadụ nwanne m inwere ihe onye mbosisi nwanne m ibi na be gị odogwu ọ gaala hụ n'elu ndị na-amụba ogwu ngwali ndị obodo anyị ndị obodo onye ọ bụ na teki iwe owu ya akali si nọ nne jọwa kabe na ahwa ma ọ mala onye ji isi ya odogwu abalị atụbago ike choko kpeto ajọkwu nwanne sọ ndị oke nwanne kiri Sudan anja zụta ajọkwu oke nkeze nwanne kwue odogwu n'iso na mmanwụ abịa aga lụsị agba ihe tego okwu toyi aka mụ ọgwụ ka ị mara anya nakide egwu iji chi abụghị asị egwu iji gbọmara igboro n'ọgbụ egwu alụmakụ mụ dị n'aka odogwu n'iwere ihe odogwu na-abịa iche ligotego odogwu arọbiri odogwu na-abịa iche ligotego eze bọịsị nọ onye mọhụ niile biko kenohu damasi akala osi agba na-asụ ya nle ụbọchị o jiri echichi wagbara odo ntata Alhaji nwoke alabọ odogwu Anambra ndị enyi ndị obodo oge lugo ya egwu odogwu arọchiwuwe ohuto mgbe ezuru odogwu arọchiwuwe abịa sitivi na ọfọzọ ezi nwe nwere ume alọrụ na adete nọ onye mgbochi isi nwanne m gara aka ugochi malaza baba n'oge lugo ha egwu alụrụ siliba okwu na-abịa iche nọ ụbọchị ịgbala ahụ papa gị na-etieli gị arụnụ odogwu n'isolu mmanwụ onye ọgbọhụ niile igwe tikọ bịa chembem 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 abịawa
salom. One day was a one name. Kaduma can be told over there. Kaduma can do my one day. No, it's a good. I don't know. What do you like to do for the food? Mona Maruno. Alusibulu Maru Walia. Yaya in a taboo. But I couldn't so the head again. Jinjalem and John Maluku. Sabah.
Obi ka hodalo ti hugo zekiyo. Amana ke wa hamu hodili ti hugo zekiyo. Odagu wanda ti hina sa ti hugo zekiyo. Nogala honugo hiro muroli. Obi amana ke wa hande he majalebia. Abale kede kuwande bekede. Idoko Dobo hidoko ho imuchi huga zekiyo. Odagu wanda sonde iwa babu keleli. Idole Egu elu egu elu. Onara wa mujo ve wane me bialibo. Onara
jowo mwana no mole ako Honara mai mugo iro morolu Honara wa mu jowo ne mu dorano Emalisi odujan wane mamalen Emalisi odujan wane makelelu Abale nasi Oboro chidu azan chidu no dalibo Egu elugo Ndi hoyi munde boyi wade noa Ego di no bunde bo na male Ndi hoyi munde boyi wade noa Oswori ne so waide go butele Randio ye monde de joboro Abin ke wanne mo bialibo Eso lusa Malaysia Odagu wanili huchu go jegiyo Awo wanne ke wanne mo so no bawa Ndi monde de joboro Iwolu joke chu wanne majale Jose wa mo ke chu nanne ya wolawo Abia Ego di no bu na mu na male Aina wa ba ya sa wa ide go butele Na wa mo be so wi de go butele Awolo ego bu Chuma wa wali ja tu go segiyo Egu mona chuma walo no bialibo Awolo imo na mo sisi Baike no gwe bi ma woke negiyo Ama ba chance wa mo tu go segiyo Abachase wa mo tu go segiyo Chinesa mama na ke no ge gbelugo Iwolo huto imu wanne mama le Siti no fozo wa wanne mu welu tawa Chinasa no go iro morolu Kenale mu dogal egu mu gali awuma Odogal no go iro morolu Obia mana ke wanne mo bialibo Sunday I no go iro morolu Yekwanye na Sunday wanne magala Okakaza I no go iro morolu Kama keze bilobita Eze bilo pizza wanne muso ebili Eze Omodo pizza dibo wanne mama lenyo uma Elu ele batu nete no boro ikolabia Nani wezo ibo nye gumo gini bino Igwe buti Egu elugo gegu elugo Nani wonu ube wanne begereli Chinasa benugo iro morolu Amaneke mamodi Yebu mukeleli gobo The connector Udoga lenugo iro morolu Udoga la wobene lonye mulo dina Nani wezo ibo mulo begabo Nikolabia lenugo iro morolu Onye wegu mwanye sore egu mabi ozo
olu be nwanne m jere bata No chance. egwu elugo chembem bedelo elobo no kwanu go iromo no uboko oge onye mo ụlọ uche ibi n'ogo chalo oge chụmanne m ajalege Papa Katina do. Odogu India. abia anad chembem anad one neke abia wa Joloko.
Disney of Ozibama, Awa Goma, son. Oguto Imo, Najaji, Allah, and Egu. Egu, Ego, Hutaji, 1 hour, Masha Sunday. Egu, Ego, Hutaji, Ula Wundo, Bawebu. Oguto Imo, Egu, and Najami, and Aro. Aloma komo wage naka Oguto Imo ebe gomozo Aloma komo wage naka Abia mo kamu so ne lebu Abia wala mo kamu so ne lebu Sone wala na waza wane bodi rebele naro Sone wala wana wago mozo Kando makabito yobodo kalatia Owa yimu wane chupa wane mo hoda siwago Kando zuto doji waikaribo Mwana maru no Alo sibulu maru bawani Maba waikedi Even the Bible doji waikaribo Mwana maru onge Wotu kina about Sunday He shows the changing one Wotu kina ezio egu Kanka no doji waikaribo Abago molu Odoji daje Baba who was Aika ne wane wabo wana Wane zubu apawa moneka Kanka ne wane wabo wana Amalozo wezwe umili Amalozo wami hubeja nizo wabile Amalozo emi hu otu Kina ezi Sunday Kanyezu te wane wabone Ena uzi wakaze Ndugu dakaze Amaba Ndugu da wana dobo ya kaka isoba Odogu waigwe po waigwe Sunday kota na mawazi wane Ewa nadane wezo iboda netegolo maru Onu ahora nadane wezo ibo wonu uba Nane etegolo maru Nane bonya jalimbo wesi Ewa nadane wezo iboda na natago Odogwe bugolumba Anzu tegwane dane wande mo butiki no tuota Nada ni wonu ba moto kobu apale Kani unye ki molo wana ka beti ehweli garu Saba Shiwoki kada ni wezo ibo You go for Monty. Kanka nada ni wezo ipo Wamulava na janeki Uno nanuzi wano krisi uda krisi
who they will. I want me again, and I can't want to guess. Okay, look at where William. I look at you, Sunday. One more, baby. I don't know, can walk with Sudan. No, man, Kirisi one chino, one about can tilegu. Ready, Moboro, Otiagu, Moto, Kapaleja, Plen, Answer, Natan, Relamola, bye bye, Macogala, Wilder. Kirisi, the game was Savado, I would. Chris, one next year. Even if I'm more chief, is over 21 more. Even if I want to know one, chief is over. People on a Rogavano, the woman. Odoga la pita na wa. Egwana na odoga la pita na wa. Mila lugu wana maba na wala Abuja. Malo. Ilegule lerika. Kai Jesu te odoga la wa na wa. Mili no na wala Abuja. Columbia and Jesus the one in the go fit down. She had one that can't so can't get the one that can't. Do one I can no pull on the cheek. Baby, I saw of 1 hour really moisty. I can not hear the one I can and I can about time. No pull on the cheek. When you woman, baby. Every what of one day goes I could do. Kunza kono di no hele mo wami. Hade hodop I cannot wait you. Jump him. I get cannoli, sir. For me, Ajoku. Olise buluwa kanka gonu.
Kaibobo lisechigu, Kaibobo lisechigu. Yandiana mubaye, naboko sibulenu. Haije wamuo egu kamala inugo egu kamala abia udoji wake dipo Udoji chuda okolo bia kebwe meiwa ana mana keto doji ana gwoja ku no ne bulowe oko sisi wo ne bulowe wo sisi akaroji ne pon Ono maudoji wanemu Woge lugo mu okake taja tonemwe Mawo bugole buya Abia Shifaka losia Ohuta wa fozova Shifu police adova Yesi wewe lumu Yeguti lo huta Koji uyabewa Waka losi abana soya liye uwe Yesi wewe lumu Waku komala Woko balatula Wodogu maweke negili Iju wane sinachi Iju wane sinachi Iju wane sinachi Iju wane sinachi Yes. Sunday wa ile bunamu wodile Wanana waza wanemu Wonye bialobi Wodogu chiabogo munu Okolo bia kebu eme Wodogu Sunday Wotu meje Rende welume Akalosia Shifu ya maloge ma Wotu kona ye Wotu kona Wodo webule Yoguntile dona wawalo Awalo wawalo emoba Woko chimilego
Odogwu na South na Tawa. Oyo mado na wahwalo. Awalo wahwalo emomo. Obalaka kuna huwa. Wagwa na tadaya. Oyo mezi chuwande uwe. Wamodara wanemu. Obo sembi aleide egu. Izi chutele mo mau. Ilu sheke na lumo Sunday. Sunday wa mazawa. Wokolo bia kebu emeiwa. Ono mama wekere gini. Ochele magati noso. Ochele magati noso. Shinasa. Odala manaka wanem. Wana odogala dalu adu. Yegu mubia kamala. Wana kadalu alulu. Ilu sekede ni bika. Alu niri akona lu koji ateki ene. Ochele magati noso, ochele magati noso. Kole se wa bende. Ochele magati noso, ochele magati noso. Ochele magati noso, ochele magati noso. Kole se wa bende. Ochele magati noso. Odogwu woso diabo. Ochele magati noso. Kole se fanamo. Okune diwe wanemu. Odogwu kulubu bambamu. Wore mo be wanemu. Oyo mana wobe. Yezi wa mili hu wanemu. Ono ma wa mo na chong. Ilu sheke nelumu. Odanjiji wa mo na che. Ilu sheke ni polite. Nani kiri suda. Uda wa walo wanemu. Akezo dogwe. Okolo beke we mira. Anna lo na mo dogwe gonu. Anna lo ibage. One de dogu gonu. Suba Maria. Simiano democracy. Simiano wa mo na we. Ama lobia ma no nyorama. Ogobia mukoya. What is in democracy? Government of the people. By the people for the people. Democracy. Odogwu maweke megini. Okowe ni weji kana mojele wale aji. Ekuntula okowo. Oji onya bewu. Akwụsị ka nke na-eleghị m.
Oye mo chika pati. Ajagudo dogu. Ajagudo dogu. Ajagudo kalabia. Oye mo chika pati. Ajagudo dogu. Odogu obu igweli. Ajagudo dogu. Odogu walaza. Ilu se kanelu monya. Ono mabula te wanne. Awanne ya wanili. Sumodia. Ice water. Ana frozabu. Run up where we go. Run up my way. Run my case if you have yet to wait.
Wait for Malika. Omakadani obuora. Chicken dinner no mapulana na kularudan. Omakadani obuora. Wohudo yaka mwe. Akalo siapa nasuo. Wana machifu wana muganiru. Oye jejo podono. Egumelo zoro silini. Egumelo zoro silini. Egumelo zoro silini. Egumelo zoro silini. Abia saliwa. Wario maze bila wapita. Wano majudu wanemu. Oye jejo buruga niru. Omakado mudawa. Saba. Studio. Iya bukan apa. Sepi. Omoga mau. Abia. Walugo mona mahu kanchilo nomo. Hiya mama me. Yendia bodanye. Walugo mona mahu kanchilo nomo. Iso nandi chimeloma. Abia. Idoko imwe. Wanda sodio bebu idoko imwe. Nogu maso nege ya. Lala na beto bebu idoko imwe.
iso na ndị melume wabụ ndị na-ehu iju hụ amụ ndị obodo azụmụdị ala azụmụdị ngidingi ndị obodo azụmụdị ala azụmụdị ngidingi jụọ mmiri ji hụhụa azụmụdị alọ ọmaka dọkụ nwanne m ẹlẹ́sìn wọn gbogbo wà dọ́kù olùkú ẹ̀ obi èlì mo wá mi wọ́jà àgbà àbújá gẹ̀wẹ̀ ọmọkẹ́ ẹlẹ́sìn wọn ní mo dọ́kù olùkú lóní dẹ́gbẹ́ tó bòdò máa súnmọ́ bìkínìkì àrọ̀ òyìnbó ẹ̀sẹ̀ àlùsí ẹ̀. Antonio Naraba tahiye jina chabu Rabu nazumodi la zumodi kidingi Oziwodo Antonio Naraba tahiye jina chabu Alusi bulo maru wale ye jina chabu Wono matoni waneme Iya gutani la konwe Nadisha Odagu Nadisha Kolabia Yesi wewe lume Anande nebia nebo ande maika Odagu Nisu hejegende Ono masote ile bude ile bude muwe Lugu Sunday kaniru ile bdele bawa mama ke Sunday Lugu manja bongo hojebu Ono masote wande mune mwiliva Hugo chimelezo Lugu Sunday kaniru One night was it no Sunday? Oh, tutu. Sunday while Monday. Wakole ya na hunabo awa mama. Aroma. Odibo usina. Odibo usina wana lo wana lo le igo na jabo nana bakwe ono manna ne wanne mu wana ndia baku yesi wo baliche wanne mu niso na mawu onagu na jabo go wa Hugo Chimelaze no Abia Arona Yandi mawalimu Ibo savabi ni baba Krezi negri suda Ronye Chimeloga Wawalo dewa kiri sudan Ono magaza wana muna waliwa Idogo yakame Ginu doje migo tego Eku wana na wane Udoje watude nibi nabegi Udogo gala hunedu Wono maudoje waneme Odogu nisulu mau Ana kwa daji akuru Udoje waike dipo Woji ne pula we
osisi akara jiri kpọọ Mike Dikpo odogwu arọ na onye nne mmanụ mmanụ ọnụ ma pụta ọzọ biko kele Chike na-achọ agbọghị dị nwa ịzọ ọba hụ nwanne ilu nwanne bụ nade Mike nọgwu ebe iko na ndị iwere ọgbọrọ nwe mmeri udo gala beta na-enwe chifu mmiri n'ala ugwe udo gala beta na-enwe Abuja ka ọ na-anaghị ha religion dị n'echi Rogbalo Sunday bịa ejele m otili egwu mmeli ihe udo gala pita na-ekwe n'odogwu ego odogwu nọta n'ọchịchị kọlese nwa bụ nwanne m okwu na-enye odogwu nwanne m alọghị nwanne m alọghị ogwara nọ udo gala coordinator nano gala gobe oto n'ogwu obi go ndị na-ehu ndị na-emetụ obodo mma onye dị ka agbake ọnwụ ụzọ na-agwara mmanwụ odogwu na-achị apụ ọgọkwa onye dị ka agbako onye dị ka nwanne Chidozie n'igwe n'ihe odogwu alụ na ụmụnne wezu akụ biko kelelu me eze dịgwe gbago eze dịgwe alụsịa na amụ onye ji eje obodo nọ ọbala ije wuli nwanne m n'oso n'odogwu Sunday aja aja odogwu n'oso n'odogwu ọnụma Sunday nwachu Sunday aja aja odogwu n'oso n'odogwu ọnụma Sunday nwachu Chiweze akịrịka nwanne owusi nọ Chiweze nwa ahụ na ọba nwa ọgwụ agha abịa odogwu arụsị jiri idile kedu maka ụgbọkọ kutu onye ọma echala ugbo ezi nna ụgbọkọ ketu n'oso na egege nje onye ọma chansi nwanne m ụdọba na akị odogwu ikolobịa nwụtụ so guwe obele oge a na ị ga-ahụ na mmanụ ndị obodo ji afọ ọgọkwa abịa obi ọsọ solibaksa ife na-eme egbusu nwanyị ọba ahụ na-ekpọle n'ọlasi nwanne m egbusu nwanyị ọba ka ndị kedu onye ekpọle
Ugochi Meleze for Colombia. I don't know. Oh, no, mercy, you are telling one day. Yes, Colombia. Ugochi Meleze for Colombia. Colombia, Odumodi Kemoke to no so no degu. Because can I don't tata? Why you walk Alawa Ugu? Alaji Ugu. One leg walk Alawa. The Colombia Namiata. Because can I born him for the Colo? I don't know who my own job. Okay, no. Wuli wachu. Nagunoso nedegende. Pasi lava tuno. Waba tunobe. Okalobia ne walumuno. Onege tomo okalobia. Biko kene chetubi. Iko bosaki mwanem. Wende na malumau. Onege wadu kajang. Ona wago. Onege wadu kajang. Ana kwa. Ugochi Meleze for Colombia. Eno hute. Akalose wana soyani. Nagunoso nedegende. Obodo nemo na namo oge wedu. Obodo nemo na namo ije enosika.
ego dị n'okwu nne m na amalị m ozu ori na-ezu ọkwa ije ego butelie anyị na-awa aba ya asa ọkwa ije ego butelie anyị na-awa mbụ esi ọkwa ije ego butelie ngwanụ ka anyị jebe Malaysia ike chụsirili ndị Malaysia sirili odigbo ndị Malaysia onye ka nwamba Okechu nwa adịghị diyo Roso kulini na museum ndị Malaysia obodo bigi bụ oke ndị Malaysia onye gweli nwa na hweza ndị Malaysia abalị kere ekwu ndị egwu ma nọrọ m nkịtị agakụ nwa ụdaja gwa ndị egwu m kelele gị abalị kere ekwu nwanne m nọrọ m nkịtị agakụ ndị obi na-enu mụ na agha ụlọ mgbe ekweli ndị ejọ marụ mụ na agha mere mgbe ekweta mbayọwarụ chimuchukwu ọbịa ma chigwoke mụ mgbe ihe ma nwoke na-egide chimwo obere ọka alụgo ihe mụ ya obere ọka alụgo ihe mụ ya onye nwe egwu nwanne soro egwu ma bịa ọzọ ka ihe wụlụ na ụdọji akpa egwu n'ọra jụrụ ya ndị oyibo nyabụ ihe wutere m ka ihe wụkwana na ụdọji akpa egwu n'ọra jụrụ ya ndị oyibo nyabụ ihe wutere m naza ma n'ụgwọ iru ụmụlolu naza nwa m na-eke nwanne m ekelele gị n'ụgwọ anaghị m n'ụgwọ iru ụmụlolu onye nwe egwu nwanyị soro egwu ma bịa ọzọ ndị Igbo ndị enye obodo nze n'igwe alụsa na anwụ chukwu ka ozi ihe nze n'igwe nwa mgbe bụ agọ nwanne m adala gị ọbala ije nwuli onye ji obodo iko na-abịa ndị Igbo na-ekere gị nze n'igwe alụsa na anwụ chukwu ka ozi gị ọkọlọbịa n'ụgwọ iru ụmụrụlu okolobịa nwabalị ije chukwu ka ozi gị agwọba igbe agụ nwanne gị amala nye ọmụma egwu elugo ọganala nwụda ewedị egwu mụmali ọmụma ọtọ kiri suda ewe mụmali ọmụma kanalo na ma n'ụgwọ iru ụmụrụlu milaleba tichedu mmodi milaleba tichedu mmodi chedu ọgwụgwụ nwanne m so na mahụhụ ekene nnacha onye m ụlọ dị omechi nnacha onye m ụlọ dị mmanya akọ na ọgbụ onye m ụlọ dị ekene omechi nnacha nwanne m ekelele m ịhụ nna dị nwa ọba nwanne m amalenya nwanne m ekelele m egwu mụ na Sunday ka
ọ̀ka sẹ́bọ̀ mọ́rọ̀ wọ́n mẹ́lì mọ́ bàbá o. Oti one day baby. Ude mezugo lanu sumoro mo buli ọba náà. Madamu ne lonju mọ́rọ̀ mo buli ẹ. Madamu ne jọma mọ́rọ̀ mo buli ẹ. Ude gonde horo nwanna láti yo. Ude gonde horo mu mo na pase na. Abale kata ba nwanna ma nọrọ mo nkete. Abia chembe. Ai ga ilo na chef go. Obi amaneke. Sama. Ejambegu. Wapayos. Kama alege mma. Obi bone. Obi bone. Ole sabulo kai kana ejamba. Oji simete mogo. Wapayos kai kana ejamba. China mama, I can look it. Radio Bodo Nasia for Sunday. On your potula, Nakalisa. Bodo Galobi one the moon. Obiaman, they get me so they get them. Onye potula akelu isa Chifobi ni igwa aka m hụ dị n'elu Udo gala nwanne m Udala mmanụ eke n'iso na mmanwụ mụ Onye chi na mma ha na mụta